ikpe mkpegharị ka ngwa ka wee jokwu ya ma odo uche mara uche chukwu so ha ga ebe uche mara uche chukwu ha kwekere ruo nga nna ya otu ha fiche odo ya ụlọ owu otu oge siarị ndewo ya gazie mgbede ọma ndewo mụ na Chishi Obinze akpọga gaa n'ihu ịnụ mụ na chi adịm sure na Nnamdi Kanu ga Court of Appeal na enwere ihe ha ga-ebute maka federal gọọmenti adịla njikere ịtụ ya mkpọrọ maka Nnamdi Kanu wu the only savior ndị Igbo nwere and for that nna ha ebumnobi ha nwere ebe ndị Igbo nọ ịbịa tụta ha ga-make sure na ha ga-eme ihe niile ịtụ Nnamdi Kanu mkpọrọ ndewo ngwanụ ya gaziere gị nọ nke a bụ uchere obi gị ọ n'ebe ahụ na mgbede a Uchenna Clara na ya gazie gbapụ ya ọsọ ịnụ nwa na ya eze na ndị Igbo alụmaya ndị Igbo na ihe akpana na nwa ya ewuzi alụmaya ọcha ha ya bụ iri mkpegharị ndị Igbo ọbụla ma ndị ọchịchị ma ndị nye onye ọbụla pụtara n'ihi na ihe na-anụ ọnụbe nwanne abalị ọsọ Nnamdi Kanu ihe ọzọ bụ nwe mgbe ọzọ ga-echi onwe ya ọzọ ga-asị ka nye ya ego ọzọ ga nye ya ala nna ya ma ọzọ ga nye ya isi ala Naijiria ọzọ ga nye ya osote onye isi ala Naijiria ọzọ ga nye ya ọya iwe ihe ọzọ ga maka ụmụ anyị na ụmụ anyị nọ n'ihu ọdịmma ka ọ na-achọ biko a na-ayọ ndị Igbo onye bụ apụta ama m na ikpe ụlọ ikpe mkpegharị a na ọ ga-enweta ihe ndewo ya gaziere gị nọ uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya ajụjụ wee bụrụ ya bụrụ ma Nnamdi Kanu na onye ọkaikpe ya ma ọ bụ ndị ọkaikpe ya chewe ihu n'ụlọ ikpe mkpegharị bụ Court of Appeal ị chere na ha ga-achịta aja ebe ahụ nke a bụ ajụjụ anyị ji n'aka na mgbede a na Facebook anyị n'ozi nke si n'aka Emmanuel Ugochi nyere ọsị mgbede ọma Mr. and Mrs. Uche nwa fada ọkwa ya isi Owerri wedara zibatara anyị ozi si ka ikele ya gazienụ anyị ahụ na nke gị Vic Kelly ọsị mgbede ọma oke aha gị Victor isi ike na-egbu isi chere na ihe niile ga-emecha tọnụ around anyị ahụ na nke gị Majestis Udenwa ọsị mgbede ọma Uche na Clara oke aha gị Divine Chibụzọ Ogidi isi Owerri isi na-adụ Nnamdi Kanu na ndị ọkaikpe ya si ha gawa ụlọ ikpe mkpegharị mana ka isi ahụ ya bụ ihe na iche na ị na-ahụ light at the end of the tunnel na iche na ha ga-achịta aja na ya bụ ihe anyị ahụ n'ozi gị na mgbede a nwaanyị nọ na isi Owerri ala enyi street isi mgbede ọma Uche na Clara na Ihureko FM ịlọvụrụ ya ya gaziere gị nọ mgbede ọma mgbede ọma ndewo onye na-ekwu na iwu Overtaker esi m mba itoolu wele ekwu Undertaker WWE ka ọwụ Overtaker ndị a ji ebu ozu so ihe na-ekwu bụ echedị m na enwere ihe ga-ekpeta ebe a ihe anyị na-ekpezi ekpere bụ enwere prezidenti ga-abata na ga-enye ya state pardon mana ọ bụrụ ikpeta ikpe ihe ọbụla mba eme ihe ga-ekpete mana a ga-enye ya state pardon mana ọ bụrụ ugbu a thank you ya gaziere gị nọ nwoke omenye ọha mgbede ọma mgbede ọma Uchenna Clever ọnụ ọha ya gazie ya gaziere gị gazikwara gị nwoke ọma sapio eshi ụmụọdụ amafọ akpọga ịgwago Uchenna kwa Naijiria rị na kpeji akpọgide anya ndị Igbo ogwu chemicha o nwere ha ga-ikpete na pikọs a ọ na-etumawo uche Chineke Chineke nwere ike ime ihe niile ya gaziere gị nọ nwoke ọma sapi na mgbede anyị ahụ n'ozi gị kedu ebe aha gị ahụ gara Junior Moses Onyinyechi Ụnamba ọsị mgbede ọma ọgụ Uche na Clara n'ịhụrụ onye ndu Boko Haram atụrụ ya mkpọrọ
afọ 20 20 years imprisonment mana abịa na nke Nnamdi Kanu tụzie ya mkpọrọ apụtala apụta n'ichere na ndọrọndọrọ ọchịchị batara na nchabi ikpe a ọkwa ị na-aghọta mana ka o si wee dị ị na-eche na o nwere onye isi ala ma ọ bụ onye isi ala na ọ ga-agbaghara Nnamdi Kanu si ugbu a ya na-eru ntuli aka elu afọ 2027 nke a bụ uche obi gị uche onye adịghị ya njọ mgbede ọma Uche Clara ya gazie Samuel Owunezi onye oziri isi kedu gaa n'ihu o nwere plan ga-abọtụ oge apil plan ndị ahụ niile ga-awụ n'ala